ọhaneze na-ege ntị onye ọbụla ge ntị ma nwoke ma nwaanyị onwe ife karịrị nne ọ bụ nne ma mgbe agụụ na-agụ nwa ya ọ bụ nne ma mgbe nwa ya nọ na mkpa mụnwa bụ ọgbatịrị St. Francis Nwachukwu nyere ike esikwa m na-arụ esipụta ahụ n'ọwụ na-arụ nne m ka m sipụta ma na ọ bụ Chukwu mere ka ọ dị etu ahụ ma tupu nwaanyị aza nne na ọ bụ nwoke ga-anụrụ ya nụ ọwa aza nne etu a ka Maazị Akpo papa ọgbatịrị mụtara nne m bife eji amatụ wee eze achara ọwa mụta n'ụbọ ọgbatịrị nne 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 m nne m nọ ma nne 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 m nne m amaka nne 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 n'ụwa nne m nọ ma nne m nne m nne m nne m nọ ma Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Bam Nnebisi Ejamatu Annebisi Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Mama no ma na maga ne no wan na so na maga ne no wan na nyo na maga ne no wan na nyo na maga ne no wan na nyaure na maga ne no wan na ife na mo de ma na Kedifanne gemene nuwa kanno zonne Kedifanne gemene nuwa kanno zonne Opiani tale ne nuwa wa geme kanno zoya Otiamo bonne nuwa ngeje lozonne Bise wa mo ne nuwa nyege nyemogo Afolo mo ne nuwa nyege netamu Aruya mo ne nuwa nyege fumanya Agurugu wa mo ne nuwa nyege nemya Nene nwala nenu nwanne m n'ọma nne borusio nenu nwanne m n'ọma nna wụlọma ruo nenu nwanne m n'ọma nna salọma ruo nenu nwanne m n'ọma nna amaka nenu nwanne m n'ọdịma ife atụ nna m eke na-eme ife eji amatụ na mụ na gbatụle ihe eke na-emi ọdụ anwaghị na mụ na gbatụle ihe eke na-emi ọdụ anwaghị nne m amaka n'elu ụwa nne m n'ọdịma nne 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 m nne m n'ọma nne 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 m nne m amaka nne nne n'elu ụwa nne m n'ọma nne m nne m nne m nne m n'ọma Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Bam Nnebisi Ejamatu Annebisi Kudu Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Ina-egwu egwu n'enu ụwa eji nne ị na-apụ ala n'enu ụwa eji nne izuzube n'enu ụwa eji nne iyibala n'enu ụwa eji nne ọnwụ ite naanị ọ n'enu ụwa ka nne m n'afọ obu amụ na kili wa amụ amụ n'ụwa ka nna nwata ebido wee zụba amụ ozugide mụ n'enu ụwa nwa mmadụ ife nne m amụka nne n'ụwa ibe ji ama atụọ nne m lenye nri ekere m ibe ji ama atụọ nne m lenye nri ekere gị ibe ji ama atụọ nyatete abụọ na-ekene m nne m n'ọgba atụle nne m ọ na-ekene m ihe were ugwe
ezachala nna m ọ dịgo mma na ihe dị mma o ezachala nna m ekene mi na ọ dịgo mma o ndidi na-esi obi ike dị n'ụwa ndidi amaka nna m ekene mi be dị amatụ ihe ọnwanya nna m ọ dịgo mma na ekene mi adụ ọnwanya nna m ekene gị ya were ugwe nne m lenye nna na-atọ n'ụwa ọ bụ ofe egusi okike ji tụnyere nne mụrụ ọ bụ ofe onugbu nwe n'ụwa ka ije tụnye nne ife nna na-atọ ka ya n'ụwa bụ mmiri ife nna na-atọ ka ya n'ụwa bụ kwandu ife nna na-atọ ka ya n'ụwa bụ ikuku n'igo nne na-atọ ka mmiri agụ mmiri ka odidi nne mụrụ ọgbatụle nye eke na-eme ibe eji amatụ nnebisi gbam nnebisi eji amatụ annebisi ada nnebisi eji amatụ annebisi odogwu nnebisi eji amatụ annebisi gbam nnebisi eji amatụ annebisi ada nnebisi eji amatụ annebisi nna mụrụ anyị ihe n'elu ụwa nwanyị mmadụ iri nne m gidere nwa n'elu ụwa nwanyị mmadụ iri ekwensu bịa ọnwụnwa bịa amosu bịa kemebie nne m n'elu ụwa ka ọ nara ọnwụnwa bịa bụgide mmụ nne m bụgide anyị n'elu ụwa bụgo osibụwa nne m lenye gị were ndidi amaka n'elu ụwa na ọ na-esi obi ike nne m na ọgbatụle nye n'elu ụwa gị were ndidi nne m na ụmụ biko welu ndị na ọ ga-adị mma oyibo ka nna m ekere mi ọnwụ mere m ofu oyibo ka ada na-ekere mi nwa njika mba chike m ụlọ anya na-ekere mi n'ọnwụ mere m ya enkile nne m dị mma n'ọnwụ mere na mmekwu nne gara ibie gba m ka m ga-eme nne m na ọ dịgo mma na ọ ya dịle gị mma ụwa m ọ dịgo mma na ọ dịgo mma Chukwu abatago n'ime m ka o dozie m Chukwu abatago n'ime m ka o dozie m nwanyị na-edozi obi n'ụwa nwanyị na-edozi ụlọ nwanyị na-edozi obi n'ụwa nwanyị na-edozi ụlọ anwụlị ka aka na-eke nne m nne m obi mma anịgba ọgwụ nne m ekene gị na ọ ya dịrị mma anịgba ọgwụ nne m ekene gị na ọ ya dịrị mma mmadụ losi ahụ n'elu ụwa chikere anyị elughere ha waifụ mụ na-eke na-emi n'ụlọ n'ili ya alọdalụ na-eke na-emi na aṅụrị ka ọchukwu jizọ na-eke na-emi na aṅụrị ka iwe obeyi nne m anaba nne m ebewe iwe oyi nne m anakwa nne m na-ebe nwere ka nna m aka na-emi na ọbịa dịla mma onye kwere ekwe n'elu ụwa onye kwe ka ibu ya biri ife dị mma na ọ na-esi ike tupu ọ bata ife dị mma na ọ na-esi ike tupu ọ bata ụwa ife dị mma na-ebu ọnwụnwa n'elu ụwa ọnụ dị mma na-ebu ọnwụnwa n'elu ụwa onye nwere ndidi n'elu ụwa nwa na ọ gafuru chi ya onye nwere ndidi o n'elu ụwa na ọ ga-ahụrị sinta nna m na-ekene mi na ọ ga-adịla mma sinta nna m na-ekene mi na ọ ga-adịla mma onye ka nne m gị were ugwe nwanyị ma nara Princess Cynthia Anwụlịka Adịbọ nne m nne m nọ ma nne m nne m amaka nne n'ụwa nne m nọ ma nne m nọ ma nnebisi eji amatụ annebisi ada nnebisi eji amatụ annebisi gbam nnebisi eji amatụ annebisi odogwu nnebisi eji amatụ annebisi ada nnebisi eji amatụ annebisi anyị egbogo nne egbogo nwa bụ ọgụ agụ mmiri n'elu ụwa ọdụ ekwe n'odidi agụ mmiri n'elu ụwa n'ọdụ ekwe odidi Chukwu ebuka nwa oyibo ka na-eke na-emi butodogwo gị were ugo na ọrịgo mma
utodogo na-ekene mi n'ọdịgo mma adị nze chukwu n'elu ụwa na ihe adị ndụ ụgbọ ego na-ekene mi n'ụgbọ ndụ ụgbọ nwa dogo ekene mi n'ọdịgo mma ụgbọ na-ebu ego dogo ewere akụ n'ọdịgo mma ike chukwu oge iwere ugodogo na China mama hazi oge iwere ugo n'ọdịgo mma ịla ọdogo ekene mi tọnda n'ili ya megem tọnda agbalaka ezigwe udumole kere mi na akụrụ ya mama kere mi n'ọdịgo mma adamu gị were ugo na mọdị mma Chioma Chioma Princess Chioma Akụ Merisinta na mụ na-ekene mi Adam Merisinta na mụ na-ekene mi Adam ọdụdụ nwa nara oke ka isi adanne ya gị were ugo n'ọdịgo mma Chioma Chioma Adakwu Anamochodogwo na-ekene mi obodo egborugo ịnụgo ọgụ dogwo ewere ugo ịnụgo ọgụ alụsị gile ndogwu n'enu ụwa na nwada onye ruchi modogwo na-ekene mi were ugo busodogwo gị were ugo n'iwere akụ busodogwo na-ekene mi nna m ochie iruchi ma aka gụ ekene mi obodo egborugo n'enu ụwa n'ọbanye igbo obodo egbelugo n'enu ụwa na ya da ma ọnụ obodo egbelugo n'enu ụwa na ya da anyị isi anamteje abụọ na-ekene m ụrụ ekwe aja na-agbagote ewere ugo na mmụọ n'ọnụ ya nne ngo igwe ekene bịalụsi na-eri eke kedu ibe ngeme ka ọwa dị mma ka ọwa dị mma jere akụra nnebisi gbam Nnebisi Ejamatu Annebisi ada Nnebisi Ejamatu Annebisi ogogo Nnebisi Ejamatu Annebisi gbam Nnebisi Ejamatu Annebisi ada Nnebisi Ejamatu Annebisi abịa ejege ya elu wa bolele onye achọ n'ibe okwu elu wa bolele onye achọ n'ibe ọnwụ ụwa bolele onye achọ n'ibe okwu elu wa bolele onye achọ n'ibe ọnwụ ewo onye ebule ewo mmadụ ebule n'ụwa abịa mba mgbare mba mare pere mbang iya chimuholo izanam pagota iburu chimuholo mama mehata tahal mbang iya igedani sobiri ikirigo oremire mahatata ejegenje okamawe hejele ijem ejegenje okamawe hejele ijem onye bunam mmadụ ebunam n'enu ụwa na alụsị ebunam n'enu ụwa na chimụlọna ma chime ebunam n'enu ụwa chikele ụwa na ya mmọgụ mmara akụ ewo ụmụ unu ebunam mmadụ ụwa unu ebunam amụsị ụwa unu ebunam ọgụ ụwa unu ebunam ile ụwa unu ebunam onye bụrụ m n'elu ụwa anya na chi gete onye bụrụ m n'elu ụwa na onye bụrụ m n'elu ụwa anya na chukwu ekwu chikele ụwa gị kele ụmụ gị kele ụmụ mgbasị ikele ka ikele ife nga abụọ mgbasị ikele m ka ikele mgbasị mmanụta ọgwa gị tigere mafia n'azụ n'elu ụwa elu ụwa bọlele onye achọ n'ibe elu ụwa bọlele onye achọ n'ibe ọnwụ ụwa bọlele onye achọ n'ibe elu ụwa bọlele onye achọ n'ibe ọnwụ ewo onye ebule ewo mmadụ
mbam ihe eburu chimuholu ịja nna m ọgụta eburu chimuholu nwa mama ihe ọta dahal mgbe ihe ya igede anyị isobiri ikiri ego oremiri ma ha tata ejege nje ọgwa mmanwụ ijele ijem ejege nje ọgwa mmanwụ ijele ijem odogure ale ọbịa mbọsị ikele nwoke ikele mbọsị mmanụta ọkụ chukwu n'elu ụwa n'ọdanyọnyụ ha onye bụla m n'elu ụwa onye bụla ya ji ama nọ na alụsịrị ha nne mmiri ekene mi nwa mami ụta nwa eze nne mmiri n'odeyi n'ogede mmadụ ebune n'elu ụwa mmadụ ebune n'elu ụwa na mmadụ bụ eze mmadụ bụ eze mmadụ bụ ego mmadụ bụ eze mmadụ bụ ego mmadụ akụ ego m nọ anyanwụ ụtụtụ na mmiri ka si bịa ụwa na mmiri ka si bịa ụwa mmụọ mmiri ziri ego enu abụ m ọgbanje abụ m ejima enu abụ m ọgbanje na abụ m ejima enu abụ m ọgbanje na abụ m ejima gbaga na iti mmụọ mmiri ekene mmụọ daalụ ekene mmụọ na ekene onye bụga n'anya onye bụ n'anya n'ụwa onye bụ n'anya ọ na-enu ụwa na anyị jikwa ọfọ olimontena na eke na-emi na ọ na-eme olimontena na eke na-emi na udeyi na 322 mmanwụ na eke na-emu 2017 mmanwụ na eke na-emu mmadụ egwu na anyị n'ụwa na anyị bụ nwe eze mmadụ egwu na anyị n'ụwa na anyị jikwa ọfọ elu ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya okwu elu ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya ọnwụ ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya okwu elu ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya ọnwụ ewu onye ekwule ewu mmadụ ekwule n'ụwa mbam mbare ọgụta eburu chimuholu nwa mama ihe ọta dahal mgbe ihe ya igede anyị isobiri ikiri igo oremiri ma ha tata ejege nje ụka mmanwụ ijele onye ile n'omile na ekene emi kalaba nteji ekene emu na ekene emu nwa polisi dọdịlụ unu ekere ebe ọlọpàá ọbịa mana ịma na agbọrọ n'ibia mmadụ na-apụta ala ọnụ eziokwu na eziokwu onye aka nji bịa ụwa eziokwu ka nji bịa ụwa mụ na onye na-azọ ije n'ụwa mụ na chi nọ mụ na chi na-ekwu ije n'ụwa mụ na chi nọ mụ na chi na-ekwu emele nnu emele anya aka chukwu dị ya salesi na ọkụ anya onye ọ na-esi wee biri igwe na-ekene eme igwe na-abịa igwe big ten dogo na-ekene eme salesi na ọkụ anya onye ọ na-ike nke m na ndụ ka ọ si bi ụwa na-ewere eme CEO Chairman Managing Director Akachukwu Transport Nigeria Limited mmadụ ebu na onye njem ọnụ mmadụ ebu na onye njem ọnụ na-adụsịrị ya pilamanụ na-ekene emu onye nteja na-ekene emu pilamanụ ka iwere ugo nwada n'ibe m pilamanụ na-ekene emu nwada n'ibe m. A building without pillar is just like a man without sense. Pillarman gbagagba bambam. Eze nwanne m gbata ọsọ Chukwu ya ekwuru m eze nwanne m gbata ọsọ Chi ya ekwuru m Pillarman ekene m Pillarman dọdịlụ dọdịla ya elu ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya okwu elu ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya ọnwụ ụwa bụ ọlịlị onye achọ n'ibe ya okwu
lele onye achọ n'ibe ya ọnwụ ewo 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 egbula ewo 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 mmadụ egbula n'ụwa mbam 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 mbare mbare mbam mbam mbare pere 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 mbam pere mbam iya mbo chimuholo izanam pagota ibudu chimuholo nwa mami hota tahal mbo iya igedani sobiri ikirigo oremire mahatata ejegende okamawi hidele ijem ijem iyo ejegende okamawi hidele ijem ijem iyo ejegende pilawana Baganai 322 2017 Baganai 312 Mama kerakuwa Mama keraku chugumeno buka chikelo no hori mama Jina wiper iwelugo iwelugo Jina wiper iwelugo iwelaku Okennunu ewelaku kikanye jefe wiper engineer ni ma onye buligi o n'enu ụwa anya na chi ga-egbu mmadụ egbu na ya maka onye buli n'enu ụwa anya na chi ga-ete onye buli o n'enu ụwa anya na chi ga-ete Jina wiper sawara ya na ọ dị igwe mma ahụ Jina wiper sawara ya na ọ dị igwe mma ahụ mmadụ egbu na m n'enu ụwa na alụsịrị ya alụsị egbu na m n'enu ụwa na chimụlọnị ya ma chime egbu na m n'enu ụwa chikele ụwa na ya mma ọgụ mma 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 mmara akụ ụmụ unu egbula m mmadụ ụwa unu egbula m amụsị ụwa unu egbula m ọgụ ụwa unu egbula m ile ụwa unu egbula m ọmalama ebitenu na anyị n'ọnyido ebitenu n'enu ụwa ana anyido ana ebu ana ebunye ka m jụrụ ana ebu ana nye aka m jụrụ na onye sikwa n'ala Imo steeti adịkwaghị mma ya kwarapụ ahụ ọbịa ka m bụlụ egwu m were anụ ha ka m bụlụ egwu m gaba anụ ogweri na mba nọ ọgbatụle na-eke na onye gori ndị mba nọ ndọdọcha ịhụnara anyị ala otu Anambra n'Imo steeti anyị bụ nwanne ofu uchu na ọtụlụ ọrụ anyị ncha ofu tabakụ mmụọ naka anyị nakwa ala otu na ala otu n'ụwa ala otu n'ụwa ndị Imo steeti nọ Anambra n'Imo bụ nụ nwanne na-eke na-emu mmadụ Igbo ọ dịghị girigiri ahụ pere mkpọmkpọ ahe mgbọmkpi ya mgbọmchimuholo ịza nna m kadịzi orimiri ma ha tata nwa mama ihe ghọta tahalụ mgbọmkpi ya igede anyị bụ mmụọ kadịziri orimiri ma ha tata ejege nje ya ọkwa mmanwụ idele ijem ejege nje ya ọkwa mmanwụ idele ijem ejege nje ya sawotadalo odogure are abia amile nwilo welugo gi welugo ijele ni ijele mauka mwanweke na-emi awota nwanze digwe n'ịdị m mma sawota nwanze digwe n'ịdị m mma ijele Mama karijela ka ejege nje ya abia ọkwa mmanwụ ijele hiyom ejege nje ya ọkwa mmanwụ ijele hiyom ejege nje ya ọkwa dogu ijele hiyom ejege nje ya ọkwa mmanwụ ijele hiyom ejege nje ya odogu ne aje
Chekuba Chukwu Kerezim Master Ogbuefi na Mmazi Ọka n'iso na-ejege nje ya nwa ijem ijelem ejege nje ya ọgbọmmanwụ ijele ijem ijele hiyem ejege nje ya ọgbọmmanwụ ijele hiyem ejege nje ya elu wa bọlele onye achọ n'ibe okwu elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ụwa bọlele onye achọ n'ibe okwu elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ewo onye egbule ewo mmadụ egbule n'ụwa ejege nje ya ogologo ijele hiyem ejege nje ya ọmatadalo Washington DC Sir Dominic onye nteja bụ odogwu n'obi agụ dalụ nwanne m n'ime golomia ezi nwanne m n'ime golomia na ihe agụrụ mmụọ Pilot 1 n'obi agụ Washington DC Washington Grammar School 322-2017 mbamba idan idan idon chimuholo igedani ibu mo kadiziri orimiri mahatata ejege nje ọgbọmmanwụ ijele hiyem ejege nje odegure are elu wa bọlele onye achọ n'ibe elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ụwa bọlele onye achọ n'ibe elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ewo onye egbule ewo mmadụ egbule n'ụwa elu wa bọlele onye achọ n'ibe elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ụwa bọlele onye achọ n'ibe elu wa bọlele onye achọ n'ibe ọnwụ ewo onye egbule ewo mmadụ egbule n'ụwa egwu amala segise amala ka eji ama abụọ egwu okolobịa maka ọnụ anyị bụ abụ ndị ọma mbala ma anyị bụ ọma mbala anyị na-emesi okolobịa ike ọtụtụ ihe eme okolobịa n'ihi enweghị egwu ọ bụrụ maka onye ka anyị na-ekwu ọ bụrụ maka mmadụ abụrụ chi ọkụ na ikem Akachukwu transport ọkụ anyụ oriwe gị n'okolobịa mmadụ emerive n'okolobịa ọ ga-eme na nka mba ọkụ anyụ niile ahụ ọkụ n'ike ọkụ anyụ eze danụ ọkụ n'ike ọkụ anyụ eze danụ udoka kalịsịa eze nnọ kalịsịa ọ dị n'oso kalịsịa n'ọkụ n'ike kalịsịa ịgbamba kalịsịa ọkụ anyụ
ezi nwanne m ezoghị m mmadụ abụrụ ochi ọbasi ya bụ na ike m ihibite n'ebe bụ ka nwa si bịa igwe Pawoloke na ndọ ka nne mụrụ Celestine nwa m anya na ndọ banye ọ bụla onye ike m ihibite Celestine agụwa akwụkwọ n'ọgụlụ primary school kwuo onye na ndọ banye na ọ banyere secondary school wanaba na n'ibite dunu n'ime dunu nke ọrịa ya bụ na St. Mary's ebe abụ ka ọ gụrụ secondary school mgbe o ji kwụsịa secondary school a na-ekwu na ọ ga-agụ university agala ka eweju Chukeli eweju ma nwa bụ Celestine na ọ jere Ebonyi na Ebonyi o jeli ahụ bụ n'aka nwanne ya Ebonyi Charlie 1000 Charles d'obodo ya ọ zụrụ ọkụ anyụ ụwa maliva na-eme kwa abanye biznes ịma ebe ọ na-eme ka a na-akpọ transport business o bidoro na L300 gbagbago mbe ya maka na ebe agatalụ ka ọ ga-emeluchi ya ọ dozi aka ọkụ n'ike nwe ego tipa anyị kpọnya ọ ga-ala na-egbu onye buru ọkụ anyụ na ohibịa ọkụ n'ike m ọkụ anyụ nwa eze danụ ọkụ n'ike m ọkụ anyụ nwa eze danụ ọ bụ n'aka Celestine ka anyị ji mara na aja bụ ego ndị a na-akpọ RCC Road Construction a nwere ndị na ndụ nwekọrọ ọnụ ebe bụ ka na-abịa ịkpọ aja ebe bụ ka ọ ga-ala Celestine ndị wee tipu a na-egwu ka a na-egwu ogbogbo tipa ọzọ dewe ibe da na ọ bụ tipa Akachukwu Transport Nigeria Limited Akachukwu na ọ masịrị nwa nwaanyị mụta nwa Chukwu nyere nwa ahụ na ọ bụrụ ụmụ na ọ bụ nwa ka o nyere ya o mere nwa Chukwu bụ ike na ọ ya adịrị gị mma ọkpara nwa eze dị ọkpara ọkụ Chukwu bụ ike odogo meka nna ya Chika Osolo maka ibe nna na-eme n'ụwa na ọ bụ nke chọrọ Chukwu na ọ bụ nke soro Chukwu ka na-eme Chika Osolo ọ sị nka na-akwa nwa ya ọgwụgwọ Chukwu God faith bụ okwu Chukwu nọ maka na amụrụ nwa na-anwụrụ anwụ na amụta nwa n'ụwa emesịa nwa amụta ibe ya ọkụ anya ụlọ ike odogwu na ọ ya adịrị gị mma maka m were ekene ka nkene Dr. Igwedo
Gogo cleanser ọkwa anyụ si m kenenye maka enyemaka onye lie na ebe ahụ anyị nwere hotel Prince Dos Hotel Nigeria Limited ebe ahụ ka enyere aka Chukwu ife a na-akpọ kọntrakt ịgba aja n'okwute ọgbasịa nwa bụ aja ya n'okwute wee go kipa ọbụ ka ma na ibe ọkụ na-ayọ Gogo cleanser na onye nwere mmadụ a na-anwụrụ anwụ na onwe mmadụ ka onye nwere ego ka amalụ ka a ga-esi menụ wee belatala ọkụ anyụ mechin nke eji akpa aja ya bụ katapila n'ọbịa ka ọkụ na-ayọ maka na nwa bụ tipa anyị delia Gogo cleanser function in advertisement n'onye mere m ka mmemme n'onye gwuru m ka mmegwuru Gogo cleanser odogwu enwe ọbara ịmụ ibugo na ọbanyere ego udu kalịsịa ezenụnụ kalịsịa udu kalịsịa keneto odogwu kalịsịa udu kalịsịa nwa ọbara ịmụ ọkụ anyụ si m kenego ọkụ n'ikem ọkụ anyụ nwa eze danụ ọkụ n'ikem ọkụ anyụ nwa eze danụ obegwe bụ ka iji aga ha bụ ego ka iji eme mma ọkụ n'ike n'osi m kanere ya Ikechukwu anago amụrụ onye na-ego na ndọba anyị Ikem suppliers na bụ abịa timba ya bụ gịnị ka ọ na supply alụsa ụlọ ma ọrụ ya babụ na abụọla akanya ọ na supply rod ma cement ibe niile eji alụ ụlọ ka akpọrọ building material amụrụ onye na-ego n'elu ịra na ya bụ ọkụ ka na-ekene ọgụ anyụ ọ sị m kenere ya ụlọ amaechi obechie onye m ụda akpụ onye ka izizi n'ike m na ndọ oke nwa na adịghị mma n'ime n'ụba mana obe egwu ahụ ka anyị ga ọkụ n'ike m ọkụ eze n'ihu odogwu ọkụ gị were ugo gị ọkụ n'ike ọ sịkwa nkenere ya distributor na Gogo cleanser dontusu nwa aja mma donatus aja mma onye ma akpa mbọ na ndọ udogo na ọ adịrịghị mma onye mara ka a ga-emere mmemme ọ sị ga na-ekweli ya ego jụrụ oyi na ndọ akụ gị jụrụ oyi ego jụrụ oyi na anya chọrọ ego dị ọkụ ego chọrọ bụ ego jụrụ oyi ego akụ na ijụrụ ya ego mgbamgba ego akụ gị ma jụgolo daalụ anja kene presto n'ime Big Ten Friends Club niile ọchịagha gị na-achị anyị Satani
oke nwa kana oganazolezo presayo ni mama unachakwala anya akụ manager na First Bank niile dogu Satoni odogu wazi wanganakwala ya barrister Chidoke Febunam alolo no adrege ma oyemo aye je go fegwa wena kana honorable nkachukulu nwa nwa akọ omaga 1 to 12 alolo adrege ma aja wala kana kankana honorable barrister Sisi za woda nyao siga mama yele ko mu wa siga tamba se siga akana kana kwa kachukulu cheza no kepi Nigerian power Yama engineer Oyaka uche odogu Uche engineer Nalo ni galolo mia Nama na Port Novo Kanja kano nyeje mogo Oye maje Omale wono ranine Oba ino dogu Onu aro ye fulumo Onu aro nwo bidike Neba nebe kwe dike Nanya dike begwo mie Dugo bidike Odugu la Port Novo Ote oku Mbamba oku Oku niken oku Onwe ezenu oku Okwe buke Okwe maka Mwezenu oku Udoka kalisia wa ezanna kalisia odinoso kalisia makuniken kalisia ibamba kalisia okoniken wezedanu okuniken wezedanu okwanyanyu Aleza na genti onye ọbụla genti ma nwoke ma nwanyị nwe ife karịrị nne ọ bụ nne ma mgbe agụụ na-agụ nwa ya ọ bụ nne ma mgbe nwa ya nọ na mkpa mụnwa bụ ọgbatịrị St. Francis Nwachukwu nyere ike esikwa m na-arụ esipụta ahụ n'ọwụ na-arụ nne m ka m sipụta mana ọ bụ Chukwu mere ka ọ dị etu ahụ ma tupu nwaanyị aza nne na ọ bụ nwoke ga-anụrụ ya nụ ọwa aza nne etu a ka maazị Agbo Papa battle mụtara nne m bife ji amatụ wee ze achara ọwa mụta n'ụbọ battle nne m nọ ma nne m amaga nne m nọ ma atụle nye eke na-eme ibe ji amatụ nnebisi gbam Nnebisi jamatu, Nnebisi Ada
Nnebisi Ejamatu Annebisi Nnebisi Ejamatu Annebisi Bam Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Nna m la anyị n'elu ụwa nwanyị mmadụ iri. Nne m gidere nwa n'elu ụwa nwanyị mmadụ iri. Ekwensu bịa ọnwụnwa bịa amoosu bịa. Kemebie nne m n'elu ụwa ka ọ nawa. Ọnwụnwa bịa bụgide m nne m bụgide anyị n'elu ụwa bụbụ osibụwa. Nne m lenye gị were ndidi. Ndidi amaka n'elu ụwa na ọ na-esi obi ike. Nne m na ọgbatụle nye n'ụwa gị welu ndidi. Nne m na mụ biko welu ndidi na ọ ga-adị mma. Oyibo ka nna m ekere mi ọnwụ mere m ofu. Oyibo ka ada na-ekere mi nwa njika mba. Chike m ụlọ anya na-ekere mi n'ọnwụ mere m ya. Enkile nne m dị mma n'ọnwụ mere na. Mmekwuo nne gara ibie gba m ka ngeme. Nne m na ọ dịgo mma na ọ ya dịle gị mma. Nnọma Nnamaka Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Bam Nnebisi Ejamatu Annebisi Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Nnamaka n'elu ụwa nne n'ọsụsọ. Nnamaka n'elu ụwa nne na-enye ọnwụ. Nnamaka n'elu ụwa nne na-enye udo. Nnamaka n'elu ụwa nne na-enye anwụrị. Nnamaka n'elu ụwa nne na-enye ife. Nne m dị mma, nne m dị mma nne. Ife nne ga-eme nne n'ụwa ka nnozo nne m. Kedu ife nne ga-eme nne n'ụwa ka nnozo nne m. Ọbịa n'ịtalị nne n'ụwa nwa ọ ga-eme ka nnozo ya. Otie m ọkpọ nne n'ụwa ga-eje lozo nne m. Isi wa m nne n'ụwa onye ga-enye m ọgwụ. Afọ lụọ m nne n'ụwa onye ga-enete m. Arụghị m nne n'ụwa onye ga-abụ m anya. Agụrụ gụwa m nne n'ụwa onye ga-eme ya. Nne na-enye nwala dị n'ụwa nne m n'ọma. Nne kpọrọ si one n'ụwa nne m n'ọma. Nne wụrụ ma ruo one n'ụwa nne m n'ọma. Nne salụ ma ruo one n'ụwa nne m n'ọma. Nne amaka one n'ụwa nne m n'ọdịma. Ife atụ nne m eke na-eme ife eji ama atụ. Nne m na-agbatụle ihe eke na-eme ọdụ ha nwanyị. Nne m na-agbatụle ihe eke na-emi ọdụ ha nwanyị. Nne m amaka n'elu ụwa nne m n'ọdịma. Nne m nne m nọma. Nne m nọ nne m amaka. Nne n'elu ụwa nne m nọma. Nne m nọma. Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Bam Nnebisi Ejamatu Annebisi Nnebisi Ejamatu Annebisi Ada Nnebisi Ejamatu Annebisi Ị na-egwu egwu n'ụwa eji nne. Ị na-apụ ala n'ụwa eji nne. Izuzube n'ụwa eji nne. Ihe bala n'ụwa eji nne. Ọnwụ ite naanị ọ n'ụwa ka nne m nọ n'afọ. Obu amụ na kile wa amụ amụ n'ụwa. Ka nna nwata obido wee zụba amụ. Ozugide mụ n'ụwa nwa mmadụ ife. Nne m amụ ka nne n'ụwa ibe ji ama atụọ. Nne m lenye onye ekere m ibe ji ama atụọ. Nne m lenye onye ekere gị ibe ji ama atụọ. Nyatete abụọ na-ekene mi nne m n'ọgba atụle. Nne m ọ na-ekene mi ya welu ugwe. Eze achala nne m ọ dịgo mma na ihe dị mma o.
zachala nne m ekene mi na ọ dịgo mma ndidi na-esi obi ike dị n'ụwa ndidi amaka nne m ekene mi be dị amatụ ihe ọnwanya nne m ọ dịgo mma na ekene mi adụ ọnwanya nne m ekene gị ewere igwe nne m lenye nne na-atọ n'ụwa ọ bụ ofe egusi okike ji tụnyere nne m kobo fono muone n'ụwa ka ije tụnye nne ife nna na-atọ ka ya n'ụwa bụ mmiri ife nna na-atọ ka ya n'ụwa bụ kwandu ife nna na-atọ ka ya n'ụwa bụ ikuku n'igo nne na-atọ ka mmiri agụ mmiri ka odidi nne m